ife na-emenụ na ụmụ nwa na ego moto ụmụ nwoke ụmụ guys ala ego moto adaiche na moto na aga na-akpọkọwara dị ego sense a na-eme proposal up and down onye nke efo pịa ogo and nke ka njọ bụ na ego ring ego ife eji echekwa na diamond na gold na-asị ka ife a na-arụ biko m ga-akpọkwa m Ngwanu kpọọ m na 0706 0485853 kpọọ m ka ngwa m ife a na-arụ kedu ife a na-arụ Atichinaza Awuchigo kedu ife a na-arụ ndị be anyị Ngwanu m because aghọtara m every Saturday from November wee ruo Saturday nwanne nya a na-eme wedding from last month November wee ruo every day every other weekend a na-eme engagement every Saturday a na-eme wedding ọgwụbekwa IV nji n'aka ru 6 from now till Jan on nọkọta nsị kedu nke mmeji na nke m ama nji because mmadụ ejiche na onwe ndị fix date ha December na-asịfa ka ezi ife na-emezi kedu ife a na-arụ biko ka anyị gwakwa onwe anyị eziokwu because nwa bụkwasị ego m enwekwe m service ego m ka njọs nọ jiri tupu anya na-eri so nri nsị DCA ka m survive godo DCA first ka wee kwuo eziokwu moto ma ụlọ ma ime wedding ma ndị otu eme itamimu ifu na ịdashi mmadụ ego sef fịakwuru anya arụ anyị asị na ya enwere ego infact onye ọbụla jide nke oji na ojide sie ya ike kpachie ya nnọọ infact onye ọbụla wara aka ara diet DCA nna m pụtazikwa na-afụ wedding up and down na-asị ka ife na-emezi ọ bụ sika ife akara ka a na-eme unu rafụrụ Atichinaza na 3-way street na rie onye ọ na-agba wing ya. Hello, good evening. Ka ime ka afa gị na-adịkwa m mma ka ebe ị nọ na-akpọ m na afa gị anwụ nnọọ nke na-eme a na-egwo di ya anwụ gwa m eziokwu kedu ife a na-arụ kịta ka ihe a na-alụ unu achọghị ịgwa anyị eziokwu ka ife a na-arụ na ọkwụ ya ahụ ọkwa bịa chekwara m na wifi kwekọrịta DC daalụ anwụ biko unu anyị eso nkweta ihe anwụ kwu na ọbụrụ ọzọkwa through hard work enwedere ebe a jewedere enwe ebe a si eje Ọnịcha dị nso because aghọtara ya anyị weto so ị na-achịkọta na anyị nwa bụ ndị na-etinye hard work n'ọrụ anyị nothing for us. Ngwanu m ife a na-arụ ndị mmadụ na-arụ ọrụ nwere ego enweta kịta anụnwa bụkwa na overnight ọkwa ihe m believe na mata otu isi nweta ego gị ihe a bụ ife mmadụ chegoro over time but ana m echekwa nke m mana still ego nri ka m na-akpata ego m ejiri ijigodo afọ first because echekwa m na ife I si not survival this year ịghọta na onwere ife na-eme this year na ọ bụrụ just na ịkpatakwa ego were ya rijuo afọ in fact na savings anyị na-esevuzi anyị na ya dị ewezi savings so mgbe mmadụ ji wee rigide savings ọ kpatara 2023 iwee ligide elicha ya 2024
at least by June or July bụ ife ji wee galaba ọnụ ị na-eshekizi ị na-esheki by September ego agwụgo ị survive wazie ife ọbụla ọnya bụ ife ị na-elitezi daily or monthly because onye gwa m na amakwa m na unu nwee savings amara m na ife unu nwee savings ga-agwa m ife unu na-arụ enwe savings ahụ gwanụ m ihe a na-arụ ọ dị very important ka mmadụ ife a na-arụ ife a dị anyị ọ dị very very important ka anyị sorokwa n'ife a na-arụ. Hello, good evening, ka ime afọ gị na ebe isi akpọ m Starboy, ka ebe ị nọ? Nsụka. Starboy, ka ebe isi na ị nọ? Okay, gaa n'iru. Gaa n'iru na anụ ị na-ekwu. Welite olu gị, Starboy, welite olu gị ka nna anụ ị na-ekwu. Si na chịkọwa m na Bet Naija ga-enyenwu gị ego wedding ma ego pure diamond. mana ndị bụ na akara aka ha dị na the team si na chịkọwa m na that Bet Naija ga-enyenwu gị ego Benz na ịmago Lexus ụmụ nnukwu moto ndị agazi. Nsogbu adịrọ, m ga-akpọ Godwin ha ka ha tie m n'ọrụ ndị spọts a, Godwin na Nonso na John daalụ sọ. Ewo, ọ dịka onwe ihe ịchọ ịgwa m 07060485853 biko especially nke ụmụ nwaanyị na-eme gwanụ m biko adị m ready forget ụjọ adị atụzi m ihe ọnụ si ka m mee na mma eme ya ma ya bụrụ na gịnị mee na this year na anyị rụrụ ụlọ maka ọ dịbela eto aka m nwetara whole 21 days ịghọta ime ife nchọ ime ma 22 days ime ife nchọ ime so ọ bụ na onye ma ụzọ a si follow who no road, onye ma ụzọ ka nchi iso kịta. So ọ bụ na ịma ụzọ biko nye anyị link, nye anyị update because amaghịzi m ihe a na-arụ this year anyị nọkwa na-etigbu na-agụ agụgbukwa anyị na ndị mmadụ na-agazikwa n'ụzọ na anyị ga na-atọ ụtacha dead body ewuo na nri adịọzi na ndị a na-enyela aka sef na ndị na-enyerịtụkwu ha aka na-ebe akwa ọkwụ na ebe a na-eti ya na-ekwu ya since ozozu abanye November invitation card a na-efegharị nsi oke na ọ ga-abụ few people ozozu etinyere isi na 1st December ewo ife nwa na-afịọ biko nu kedu ife a na-alụ, kedu ife bụ ihe ume na 2025 ama amarụ ka mmalụ ebe ife m adịghị emeta. Hello, good evening, keki Honorable Ndubisi no ha sịkwanụ m n'ọsọ nni echekwa m n'ọsọ nni ka anyị si na anyị ka anyị survive ngodi disi elie nni anyị kwukwe ọkwa eziokwu. Hey, ọ gbaka maka ndị bụ na ode ha ọha anya ịghọta onwe ndị bụ na ha na-arụ ọrụ mana ha adịghị arụta anything.
onye ka ndị ekwu ka agwa anyị ka anyị malụ. Okay. Daalụ honorable. Okay, honorable si na onwere ife ọzọ na-abụrụ ya na-agba mbọ. Anwụ si na a na-agba mbọ mana ọ bụrụ ndị na-agba mbọ na-eri ego ha nọ ndị overnight. Biko na-asị unu gwa anyị kedu ihe bụ ihe ahụ a na-arụ overnight because anyị na-agbakwa mbọ. Ọ bụrụ maka mbọ anyị na-agba mbọ ngwa gị ebe ndị be anyị na-agba mbọ mana apụtakwa ọ dịka ọ na-adị eme ọ dịka ọ na-enwere ife na-echenji. Na-asị kedu ihe bụ ihe anụwa because adịkwa m happy na anyị na-survive. Adịkwa m happy na things are ife na-aga ọfụma karịa otu esi wee che na ana-adịghọ mma bụ uru ndị nze ọkwa mana kedu ndị bụ ndị nze ahụ kedu ihe bụ ihe ahụ ha chịkọrọ ụkwụ na-abụ aka na-abụ ofu isi ha wee mee anyị enwe emenwụrụ maka na anyị nwekwara aka na-aba ha. Hello, good evening. Kekwan keke ime gaa n'iru. Okay. Ha ncha ka emete kọntentị ya enye ego. Ego adịrọ. Mana tantalize ihe na-eche na bụ na ụmụ nwoke anyị kịta na-asị na ego adịrọ na fa ama nnụ nwaanyị ọ bụ na fa enwere ego na fa chọrọ ịta nwa mmadụ afụfụ so na ego dịcha. Aṅụrị. Yes.
Mm. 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 Dalo. All right, Dalo. Oh. Okay. So, ihe m ji na-ekwu ihe a bụ na o nwere friend of mine nọ nwaanyị na Saturday. Every day this boy nọ like okay not every day at least once a week once in 3 months ọ sị m ha fa m chọtụrụ nye ego na oji ọkwa ego m chọtụlie ịmago nke ya bie a ma afụkwa other weddings mana ịmago nke ya bie a na-efukwanụ nwaanyị ọ na-efu na ezigbote nwaanyị a na-ewepụta ezigbo ego eto ekike ịmana onwe nwaanyị ị ga-afụ nọ mmadụ onwe nwaanyị ị ga-afụ ya efu ya ịma na onye nke a kịta anụ na ọ bụ na ijighị ego in fact ego kwesịrị ịbụ your confidence ọ bụ na ijighị ego erukwa na nso ụdị mmadụ ahụ ka ọ na-awandazasị aghọtara m ego m ka eji na-agba nwaanyị treasure ka ego m ka eji save for the wedding because I was na-emerụ this guy ebere dịka ife ihe itiri dị na Nigeria ma ndị ime ha expect na ha gara ayọ gị ego ya na-ayọ gị Saturday sị gị Saturday nke nwanne ya ọ bụrụkwa nke nwa hello ka ime Obinna ka ebe isi akpọ m oke Obinna gaa n'iru nnọọ Alright, Daalụ Obinna. Daalụ Obinna. Obinna bụ a very good and careful driver. Mana kwanala egere dị ọcha ịkpọ dị akpọkwa wide driving na ọjọọ sọ park ya ala onwe ya no one side. Call ya igosi gị na ọ ga driving school abụrụ ịga ụmụ basics like ịbanye moto ayawagodi gị aya gị tinye seat belt ma don't smoke while driving ayawa gị mba enwe ya basic things ikwesịrị ịma while driving ị na-anya moto ịchọ ime call kwụsị mee the call wee gabakwa wee na-asị gị daalụ Obinna for your contribution. Hello, good evening kekwan ndị mma ka afọ gị na-ebe isi akpọ m Favor nnọọ gaa n'iru nna m akwa m asịga ịgba akọ mbụ mba niile anyị na-agba etete ebe 6 anyị nọgide gbagide mbọ toil gide 8 o'clock my sister onye ka anyị na ọkwa update a ka m bịara ịchọta ya bụ update ka m bịara ịchọ
Okay. Hmm. Ah. Hmm. You can wonder, aghọtara m my sister ajụjụ ị na-ajụ ka nni. Hmm. Hmm. Chai. Bịa, as in one standing, no, one standing like this ofu ebe akwa asịga agbawa spọtị as in matching, yes. Oh God. Mana ndị nke nwere nwunye na anyị update ha tinyekwa na anyị n'ihe a na-arụ. Hmm. Hmm. Ị ga na-echezi inwe ike ọbụna I'm telling you, I'm telling you. Bịa tinye na votu nwee ife ọzọ. Daalụ sọ, ọ bụrụ anyị dọnsọ sị gị dat na ụfọdụ na-arụ ọrụ ụfọdụ na-atụ ọrụ and n'ife ilikwa na ihe anyị na-eme enweghị isi butezie isi gị tinye di ya ka o nwee isi. Ọ mgbe itinyezi isi na ya ghọtazi ife bọis agwazie gị ihe a na-arụ ifụzikwa ihe a na-arụ ife atọ nidiezi ka agwawa gị agwa ifụbazie ya wite anya gị ife na-emezi ịghọta ịma na ị ga-aka amụ down ịfụ na ebe ị nọ kaala gị mma actually. Hello. Good evening. Ka afọ gị na-ebe isi akpọ m? Esther onye nke anyị from Ọka nnọọ. Esther tie m akwa ọka dị n'isi ebe eni mbịawa n'abalị a mbịawa n'abalị onwe ife nji onwe m eme ka efe a na-akwado efe a ị na-arụ dị tin Esther ọkwa iso arụ dị ọrụ ịnakwa na ara arụ ya mma alụ nwunye what is there ka ife ọ bụla ma ama mmenwu. Isi hey ego one dị a stake. Hey ewo biko abụ m doubting Thomas afọ ekwelụ ka m bụ nwunye afọ ekwelụ m fụkwa n'ala ego kịta. Esti bịago nke ahụ ka bụ nnọọ nke ahụ ịchọ iri m Esti ịchọ iri m. Hey Esther. Hey ibe ka chere ibe ka anyị emeche wee nwee ego nwanne biko
Mm. Okay, share the after ban. Ah. Mm. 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 Fialaro. Ego no onye ọ na-achụ ego my sister. Esta nke a nwe gwa m maka ya na akara ịwa ọkụ mana unu achọrọ ịgwa m ego one dị at stake. Eh? Mm. Olu 100 million, olu 100 million. Ọ kali. Ah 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 ah. Hmm. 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 Ego gbagotekwa o. Ego gbagote. I'm telling you. Hey. Oh. Mm. Daalụ sọ. Okay, so ya bụ tantalizing na Esther na ha achọ ịkọwalụ m na ime ka onye ime ka onye isi adịrọ mma. In fact, na these days onye isi adịrọ mma na-enwe ego. And na nnukwu ego na-adị interesting. Unu agwara m content creating. Mmadụ content na m ga-apụgodo ara first tupu m nwee ego. Ego nke a erikwu ya in peace biko. Ka ego ya wee na-eri ya na-adra gị na social media. 07060485853 07060485853 so enwetego m 2 contributors. Okay, ụmụkwa onye nke si mụ ịtụ ịgba sporting m ga-ajụ Godwin John ka ha ịmago ka ha tie m na line ka ha kụziere m ife a na-emesi ịghọta ka mmadụ ka m ga ebe m metinye na ebe m ama ntinye achọọ m ka eri ego m arụ ama ndị mụ na ha mma so I need m sporting na content creating mmadụ na-aba idea. Hello, good evening. Ndekwa mma apụtakwa. Hey, tienụ m adị akwụkwọ asị na overtake ya na overtake na nka mba ime n'abalị a. Mm. Mm. Hello? Ewo. What can I talk? I don't know mainland. Alright, 07060485853. It's about an check our line and they are on a line about ego, which is true. And they are on a line. So dịka honorable swear gwanyị na ana-adịghị mma gburugburu ndị nze otu ọdịrị onwe ka Nigeria si dị okwu ndị na-ebenefit kịta and eziokwu. Hello, ka ime Starboy ịkpọchila azụ
your network the bad. Mm-hmm. Okay, star boy. Voice gị dị too down mana isi n'ụzọ esi akpata ego erika na n'ụzọ dịkwa ụzọ dị onye chọkwa ịfụ ụzọ na onye ya afụ ụzọ ya afụ. And ihe nchọ ime ka ị malụ bụ na um, achọghị m onwe akwụkwọ m kọrọ gị maka my friend na-awọ ịmabụ anakọta nakwa m ego nakwa m na-emechiteli ya ebere maka na nche na ojiro igo mmadụ na-adịkwa broke, you understand. O mgbe mmadụ ga-adị broke ịmago na ọ nakwa gị one or two mụọ na-adịkwu. Yes, ana m adị, nwere onye a na-adị Naijiria kịta ọ bụ na edere ma na ị ga-agwa anyị ife ị na-eme because adị igwe anyị ife anyị EFCC ka a ga-eji ya kpọrọ gị isi na ide anyị broke na ititi broke. So but then ọ kwesịghị ịkwụsị gị inyelu mmadụ aka because abịa m na-eche the things o gosi na onye aka m mma wee na-ana m nke obere nji. Ọ na-ana m nke obere nji meanwhile ọ na-aplan kwa ịnụ nwaanyị ka ọ na-achọtara ya nwaanyị ka ọ na miracle no dey tire Jesus na onwe ife meelia ịmago. Seriously, o nwere onye na-akpata ego na ma ndị nwanne na-atụ ọrụ ha atụgide tụọ overnight ịmago na wee daa. O nwere onye pụtalụ taa mewe ihe ego nweta ego taa ọ dịrọ possible. Ị ga-edi perseverance, patience ịmago wee na-esi ya nwayọ ị na-emekwa one or two things by the side ịmago ga na-enye gị daily bread otu nke nnukwu ahụ ego mbute ahụ ị na-achọ wee bịa ịghọta. And ịma na life a nwee ka ọ dị ọ bụrụ otu anyị si wee echiche ya ka o si adị. Mana ihe nji emepe topic a today bụ ịmago na a lot of us nọ n'ụlọ na-ege ntị nwere ife anyị ma anyị ga-arụ and also I cheche na ụfọdụ that na anyị nọ behind, that we've been left behind. Ụfọdụ ndị na-eme eke ego taa, ụfọdụ ndị abụ na ha plan chago dia wedding, ha emego wedding, ha egogo moto, alụgo na-agbago anị a na-eme ife ego up and down. Ifugodi ihe ha yi na-arụ ife onye a last year you man believe ya na onye a ga-adị better like or like this year. See, ife niile bụ time. Ife niile bụ time. Akwa emepego m na-asị ka a mara ife a na-arụ. Ụfọdụ n'ime anyị na-adị ka I live line behind. Yọta onye a ebu m ụzọ gbawa mbọ but n'ezie n'ebe ọ nọ kịta mụ aka nọrọ ebe ịchọba ihe ọjọọ ị ga-eme ma ife adịrọ mma ị ga-eme. Ọ bụrụ ya bụ the best thing. The best thing is inwe ndidi. Dictionary nwe poor and rich. Yọta enwe wretched nwe wealth. O mean na enwe people bụ na ha no matter what they do ife ọbụla ọsọkwa fa na-eme fama nwe ego. Ụfọdụ bụ ndị na ha ga-enwe bụ just daily bread. Ụfọdụ bụ ndị ga-abụ ha need a lift pin ha enweghị ego. Onwe ndị bụ na ha nọ na be ha everyday assign a check, they don't need to go out. Hapụgodo apụ oringo ka ejere ibinata nke akpara akpa. Yes, onwe ndị bụ na ha dị like that. Onwe ndị bụ na destiny ha. Ihe a niile bụ grace. Otu ọbụla o si na dị all grace. Ị ga na-ekpe ekpere ka Chukwu na ịmago mepere gị ụzọ ka o meelu gị ihe otu isi wee tụba anya ya ka ọ ya bụ ihe ọbụla ị na-eme ka ọ na-agagharị gị all just grace. Ịghọta ife niile abụrụkwa gara gara o nwere nke ọ ya bụ ije mee ndị ibe gị na-eme ije mee isi gị atọ dị and ịma na n'ode n'Igbo anyị na-amụta ihe everyday anyị na-ekwu okwu ebe ịmago ka anyị mụta one or two things. Uche na mepere topic a ka m bịa sibe unu ngwa anyị ife a na-arụ ọrụ ka m na-arụ mana one day ọ ga-pay off or just the truth. Ihe ọbụla ị na-eme iri ihe kịta ụmụ gị ga-enye gị. One thing believe go in this life. Imere otu apụta Bible si na for njọ gị na ụmụ gị njọgo ụmụ anyị na-asị Chineke na-ekwezi na ihe anyị na-ekwu bụ ka Chineke na-ekwe na ka ụmụ anyị bụrụ ndị ga-ata afọ njọ anyị. Otu a ka ọ ga-abụ anyị work chakwa hard. Ihe ọbụla anyị mechakwa na kịta anyị erighị ụmụ anyị ga-abụzi ndị ga-enye anyị ihe aha anyị ga-eri. Sometimes our labor abụrụ anyị nwa ga-eri ya, the fruits of our labor rather abụrụ anyị nwa ga-eri ya, ndị ga-eri ya bụ ụmụ anyị ha enyezie anyị make na ihe aha anyị deserve na ha nyere anyị ya. So sometimes you just need to be patient. Ịdịkwa na alụ ndụ olileanya dị ka ife a na-akpọzi ife
just he need me when good circles, find and good circle, find circle, good the right circle, be at the right place at the right time. Hello, honorable. No, can you chezo? Ịma na akụkọ gị na-atọ m ụtọ. Adị m ready. Eziokwu. Nna anyị na-ekwu. Buru nwaanyị pụọ. Chai. True. But honorable cake is when as cake is when as that day. Yes. Kayeta by team or Kayeta Timber. Okay. Chai.
Daalụ. Oh, bye bye. And ya bụ the thing, sometimes ọ bụrụ ihe ị na-eme ga-enye gị ego ị na-achọ. Onwe ike ọ bụ na ihe ị na-eme na ị na-eme ọfụma, mmadụ wee fụ na ị na-eme ọfụma, sizie na ya lift gị from there, tinye gị na the position ebe ị need inweta akụ na ụba ụwa. Anyị na-akpị akụ na ụba ụwa maka na ịma nhafụ, ịma mbuni ya jee mgbe ya anwụ, ịma mbuni ya na akụ na ụba ụwa. You just anything ị na-eme, no matter how small, ọ na-adị gị ka sọ nni ka ị na-akpata, yes, mana mesiri ihe ahụ ike, jiri obi gị na-eme ya. Asịkwa gị jee, sometimes you need the rest, aje na-edọgaba onwe gị ịmago ụwa bụ ndọli kama m ga-anwụ ka ndọliba. You need to know in good health too, so that mgbe grace ga-afind gị ike ije ejekwe n'ebe asị gị jee, anyị mago na adịkwanụ gị ụmụanụ ma ọpụta sị gị ụwa bụ ndụ. Ahụ anyị otu aka o si wee dọligide. Sometimes ihe anyị na-ekwu n'ọnụ anyị, our tongue bụ fire, o possess a fire, o possess a power. Nwaanyị a na-eke isi since nji mara ihe obere nwa mbụ, nyanwa kegide m isi tụrụ mba secondary school wee bido kpụwa isi. My sister, onwetakwa my sister kebekwu ya nke ya, isi akụ kegidekwa mgbe nnukwu n'ọngwụkwa isi akụ. Everyday nwaanyị anụ a ihe ọkpụ n'ọnụ bụ ụwa bụ ndọli kama m ga-anwụ ka ndọliba. Ụwa bụ bụ ahụ mụnwa bụ na ụmụazị na-eme ni enjoy, na-eme dị egwu enjoy because ọ na onye Imo steeti, so ọ na-asụ, ọ na-agụ ya otu, ọ na-atọ ụtọ n'ọnụ. So na-eme dị mgbe m tonitebezi, amakwụdị m sef agụnube m, to be honest, ya second time in my life m na-agụ egwu because enwere ike ncheta the woman, ncheta egwu a, enwere ike nchọ describe ya my sister ma mama m nse echete nwaanyị a, mama ya ga-akpị ya nwaanyị Imo steeti na-akpa isi. My sister echezogokwu ihe a, ọ just na nna akọrọ unu aka adị m agụ ụdị egwu a because of negativity, so dị egwu a bịa. Some certain egwu ikwesịghị ị na-agụ, o nwere some certain egwu ikwesịghị ị na-agụ. Asụ onye nwee faith, asụ onye bụ nwa Chukwu, ụwa bụ ndụ kama m ga-anwụ ka nna nke bụ kama ị ga some certain things. So ya ka o ji adị mkpa around people dị filled with positivity. Ịghọta, ọ bụrụ ndị niile ị ga-anọ n'aka, bụrụ ndị na-akọ aka ọjọọ, aka ọjọọ ka akọ ọgụ akụkọ ga-ebutu gị mkpụrụ obi gị. Ọ bụzie na o nwere ihe ị chọrọ ime ma mmemme haba, ị kwesịrị ịma that na otu onye nọ kịta nọ na ihe ọ na-echọ ime na ị ga-emenwe December. Ihe nje na-ekwu ya bụ na December erugokwa maka ndị ga-efili na a na-pressure ha. Ịchọkwa ịdị pressured, ịbụ adult, ịchọ ịdị pressured ka mmazie na ịnọ na ini aka mma otu onye nọ, because so long as na-ede ndụ nwee good health, arụ gị zuru oke, o nwere anything ịchọ ịbụ na ịma mbụ. Ihe nidiri ime ịnọ at the right place at the right time, nọrọ with the right circle. Ifu na circle anụ ama work, hapụ the circle. Gwa akọrọ m maka a friend of mine si the boy kpọọ m si m nekwa na ọ bịakwara ihe nyere enyi ya nwoke aka, o wee bụ na the guy na circle na the guy change again, everything about the guy towards him bụ negativity. Ihe niile ọ na-ekwu, in fact na the guy amadị na ọ ga-eme ọfụma, and not the guy ka o bu n'obi wee nata na ọ chọkwara inyere ndị ọzọ aka, mana nyanwa na onwe chọọ ịkpọfụta the guy from Enugu a ka o soro ya naba ebe ọ nọ na-amụ ọrụ ka ọ ma, but not is confused. No way comment the guy make the thing wey you na-echezi na ụdị mmadụ a na ọnya nyere ya aka ka onye nyere ya aka, mburu ya bịa sị onye na-eme ụdị omume a towards enyi ya nwoke nwee good intentions towards them, emenyekwuo nwa mmadụ poison na ọ dị mama m na-echetere aka ahụ. Ị kwesịrị ịnọ with the right people, ndị na-ekwu okwu ọma mgbe niile. Ịma na ya dị ekwu motivational speakers uncha bụrụ unu aka anyị na-ekwu maka ndị bụ na ha nwere ọrụ ha na-alụ and ha eburu ihe ọjọọ n'obi ha, dị eji ọnụ ha ekwu ihe ọjọọ. Yọta anything negative ha dị ekwu ya. Ihe niile ha bụ n'obi bụ okwu ọma, otu ọ ga-esi wee dịrị gị na ya mma, otu ọ ga-esi wee bụ onwetakwanụ update onye enyi ya nwoke si ya nna nekwa update ihe a ga-eme ebe a bụ enidiri onye na-eme engineering
mana otu anụ ọ bụ na ị ka nọ na school chọọ itinye gị na the link, ihe ga-apụtara gị na this deal na bụ 5 million. Tinye uche gị, ajụọ gị sịfa na ịgụchago school 5 years ma ụdị update ahụ. Ihe ọbụla ifu ga-enye ya friend ego, ihe ọbụla ifu ga-enye ya ọga ya ego, ihe ọbụla ifu ga-akwalite mmadụ na-eme. Ọ bụrụ ifu enyi gị nwoke ka o bụ Mercedes eburu ya n'oke, ọ bụrụ iwe a na-ewe gị, onye ị ga-eji nwayọọ ruo nso malụsị alfa nna anyị ke ọ bụ skwa Enugu anyị nọ ka ị nọ, ọ bụ skwa Anambra anyị nọ ka ị nọ, ka efe ị na-emezi. Iwetu obi a na ihe ọbụla ọ sị gị ma eme as long as na edishon ọ bụrụ ihe ọjọọ, because the truth is that na onwe ndị ga-etinye aka n'ihe ọjọọ na free ga-enwe itinye ị ga-ana ndị nke na free one day, many days bụkwa for the thief, one day bụ for the owner. That one day na-abịa, mana nke gị bụ na onwe ike that day ka na-akwanye isi ga-ekolu asị onye na-enyi isi ya na-apụta otu akpụta ga-esi wee nwa gị. So you gotta be careful whatever it is that nature eme, you all need decide to do this festive period. Ọ bụkwa ma gị nwa dị single as a lady, ịdịgo 30 and above, 25 and above, 30, ndị enyi gị nwaanyị na-anụ di adị na envious mmadụ ihe Chukwu na-ewefu na o nwere my friend kpọmsị na otu anyị dị single na mamara ife Chukwu meelụ m na ha nwa dị married wee sị ya biko Holy Ghost fire na mụ nwa na onwe m na my own marriage ga-adị positive ya kọzinalụ na m achọrọ ịnụ. Mana onye enyi m nwaanyị ka ọ kọwalụ m mama egene mma egene ya ntị nye ya advice mmenye, but n'ime anụ obi mamago m ebe stand na things like this. Onye mem an adult marriage maka na die na-eme ya ihe ọjọọ na anyanwụ na-emeji ihe ọjọọ, mụ na filize na nnụọ dị na otu ọ ga-adị mba. Mana gị nwa nnụọ nwaanyị na ụmụ nwaanyị dị egwu, ụmụ nwaanyị make, mana ụmụ nwoke na-anụ nwaanyị every day, and ụfọdụ n'ime ha by God's grace their marriage will last. Ndị nke ha lastrụ bụ ndị a chọrọ work for it or towards it, because ife na-enwe ha mmekwata bụ ọnwụ. I decide ya na onye a ka ị chọrọ spend the rest of your life with, except na onye ahụ bụzikwa ulterior motive, ya bụ na onwe ka ọ bụ na o ji maka ego wee nụ nke nwoke na ọnụ ya 5 years o divorce ya enye ya 50 property 50-50. Onwe ndị bụ na just na out of pity ka eji wee nụwa the marriage before mara ya love ama ndị understanding ama ndị, because no pity onye ahụ abụrụ good condition ka o ji ebe ndị nke a dị iche. Ana m ekwu ndị bụ na ha mụrụ ha anya kpee ekpere jiri anya ọcha ha wee banye na ya ife mebe kama ị ga-ewetu obi chọọ iru Chukwu mee ọbụna na-afọ a counselor ifu walk towards it. Adịghị eme strong head na ụmụ ya, so ife ị ga-emedebe bụ iji nwa wetu obi gị ala. Ọ bụ na ịbụ nwoke na-agba mbọ, echekwana na enweghị ihe ị na-eme n'isi apụtara n'ibegodu nni. Yes, this year decide na m ga-eriju afọ na nwere ife ga-eche m. Yes, any morning for kita not for oringo and enjoyment. Maka ọ bụ na agara agba oringo agara agwakwa ahụ na flavor si kama m ga-anọ na nga di anyị ka ọ nọrọ na Nigeria ebewe gị na iribe ego nke ọ kpatara akpata kama onye eje na outside the country vuru isi ya ọbanye n'ihe ọmarụ ka ọ nọrọ nnọọ ribe nnọọ ka oringo gbu. Freedom is everything. Nwere ife na-agwa m na-abụrụ freedom bụ everything. So tata nwa just cheta na ihe nju maka ya wee mepee phone line taa abụrụ ka inye m update ka gwa m ife a na rather yes inye update dị iche na ka gwa m ife a na-arụ na ọ chọrọ m ka ijiri opportunity amara na people otu ị nọ now iche na ị nọ under pressure, onwe ndị ka gị nọrọ under pressure, and iche na ị na-eri ego onwe ndị ka gị eri ego, but ihe ọbụla ị na-eme make sure na ịdị ha pressured, because this December ị ga-adịrọ bụkwa abụọkwa mmadụ niile, ọ bụkwa mmadụ niile. Onwe ndị nọ n'ofe ofe na-asụ ofe akwụ na-asụ ọfụma like this. So otu ọbụla o si nakwa na wee dị just uche gị dị ya emena ihe ikwesịghị ime. Ndidi bụ everything. Nọrọ at the right place at the right time, where the right circle. Once you na the right circle, you're good to go. Ị nọrọgodo na the wrong circle, malụ when to leave ka ihe hafe ibu na ihe eme ahụ. This Christmas a ga-apụ mana anyị na-ekwu ka a ga-esi wee ka ntọli reduce ka a hapụ kidnap ndị mmadụ, ka a hapụ inwe issues with it. Ha ga-apụ nwere onye ga-anọ indoors this period, but onye na-apụ
kpee ekpere ka ijiri nwayọọ nọrọ at the right place at the right time with the right circle. Hapụ ịbụ na ị na-eme ọfụma ị na-atụ friends gị ụjọ ọ na-ede atụfu ụjọ na fa nwa na onwe ha na-plan something against you because na ha feel na ị ka ha eme ọfụma ọ na ị na-achọ ime ọfụma onwe ka ọ bụrụ o nwere ka ha si nweta idea na ị na-achọ ịga outside the country wee chepụ ọ nke poison na biko dị careful nke poison a bụ another thing dị careful ife ị na-eri otu isi eri a and ndị gị na ha nọ wee na-eri the thing mark ya face onye ọbụla in case you survive so that you can tell the story. Otu ọbụla o si na dị just unu nọrọ ọfụma this December a na-agakwa n'iru onwekwa ihe ọzọ na-apụtakwa awareness otu a ga-esi wee nọrọ this December unu nọrọ n'ọfụma ọ bụrụ ife mgbakasị arụ ọ bụrụ ihe kwesịrị iche anyị echiche ọ bụrụ ihe kwesịrị imago na normal thing anyị kwesịrị ịdị careful a normal thing anyị kwesịrị ime. Anyway, anụchara m ihe unu kwesịrị ikwu ndị niile kpọọ m na-asị unu daalụnụ unu mere ọfụma ndị nke kpọọ m unu mere ọfụma ndị nke na-ege ntị unu mere ọfụma ndị bụ na ha chee kpọ epik mụrụ m kọọlụ ha unu mere ọfụma but enyi dị m pass a message unu nụrụ akụkọ honorable gwara anyị ụwa na-eme ntụgharị nwee ndidi ụwa na-eme ntụgharị but ihe ahụ ịnweta ejina ya meelụ ndị mmadụ ga ọ bụ na nkwe gị na inwe ss help ndị mmadụ in fact anakọtakwuzi m sef adị m emekwuziri onwe m ebere m na-emeelụ ndị mmadụ bụ na nka ha mma ebere because before ị ga-afụnwu onye nye gị mana kịta ọ fịara ahụ mana thank God na nwekwa ndị Chukwu ji na-akwalụkwa ngwa ọrụ na that aspect enwere ike ha bata n'ogbe otu a onwe ndị ha fụkwa na street ụmụazụ parents guys o nwere ka ọha ha yọta enye ha nri nyekwa ha ego this Christmas ama m na onwe ndị ga-ebupụtacha rice ma tomatoes ma noodles ma spaghetti ike ha dị plenty ị ga na-awọnda ka ezi awọnda na onwe ndị nọ n'ofe onwe ndị bụ na ha na-eli nri ha na ndị bụ na ha nọ ọfụma ha nọ mma ndị bụ na ihe ọbụla ị chọrọ kịta ha ga-enyenwu gị ha nọ na in doubt just nọrọ at the right place ka ị wee nwetanwo that help you deserve ka ị nweta that help ị na-ekpe ekpere ya since ka ị nweta that thing ị nọ na-ayọ Chukwu ọ bụrụ ihe ị na-eme kịta nwee ike imepere gị ụzọ ihe ya emepere gị ụzọ bụ aka ọrụ gị mmadụ nwee ike ịfụ ka isi eme ọfụma si ebe ahụ ị nọ si gị ngwa m ebe ị nọ kịta dị ebe ahụ ị nọ o nwere onye ọzọ n'idiri ịnọ ebe ahụ time ị ga-eji wee pụọ ebe ahụ erugo ka onye ọzọ Chukwu chọkwara iji gị wee kwarụ ngwa ọrụ nwee ike ịnọ nwe ebe ahụ so time gị ruo ị ga-ama sometimes adị ama anyway mana time gụrụ Chukwu ga-emeri gị ya ịrịba ama ngwa ije na cheta azụ gwa anyị the testimony yọta nye anyị ife otu o kwesịrị ịdị bịa na Vote FM bịa nye Thanksgiving okay Thanksgiving bịa nye anyị ka ya ga-akpụ ya ga-enye anyị Thanksgiving ga-enye anyị ka ọ tight mgbe enye na anyị nnọọ percentage Chukwu just ji nwere ka inye anyị 20% because ọ bụrụkwa na ife ọma ya emeela anyị na this December oge emeela anyị because efe ka dị time ka dị ohere ka dị ime anything ị chọrọ ime onwe ndị bụ na December ama mgbe mmadụ ga-shock gị somebody will shock you just ihe nidiri ime ịdị positive about it just nwee obi sarasara mepee obi gị ife niile ga-aga ọfụma na-asị unu ndeewo kwụsịrị nọnyelụ m ka echi niile bụrụ ụbọchị ọzọ unu ga-anọ na Vote